nna onye nne ya nyelugo n'elu ụwa nọ na mmadụ apụrụ ịnarị anya n'ụwa maka ọkụ agụnye nwata n'aka ọ dị anyị narị anọ na onye ndị a ziri ori o ji ụkwụ agbawa arụ aja ndị ọma Tochukwu ase nna nyelu ugo n'enu Ugochukwu nyelu mụ n'ezie na-ekwunye n'isi n'enu ụwa Chukwu na-agụlụ ma na-agụlụ tupu onwe nyebe onyinye onyezie ya onyinye biko jidesie n'ike na ndị ajọ mmadụ erikanụ ma n'ike nga dị niile awalie ya na nkụrụ ọ bụ mụ bụ onye ọma Tochukwu na nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mmụọ ozi na-agwa okwu n'ụrụ Enugu ka si edezinu Nkanu bụ nke chilechile egwu bụ ọlụmọ nkwa nna nyelugo njebezie n'ije ụwa mụ n'ije ụwa ka nnejenu mgbe yọba Chukwunu ogologo ndụ na-arụ isi ike nye ka nna ya Chukwu nye ndị beje nne ndụ anya Chukwu na-enyocha mmadụ ọfụma tupu onye bụ onyinye n'ụwa Chukwu nye ya onyinye welie nyelu ndị ọzọ aka na ụmụ ogbenye rikanụ enu wepụkanụ South Africa ka nnejenu na-echekwube mmadụ wejebenu n'ụwa onye ka nchekwube jebenu n'ọbụ ọgaranya solezo na South Africa Chief Engineer Austin Tochukwu Koriwi na-ede ọbani ọgaranya solezo ọmọgọ ndị ọ na-enyela aka erika udogwu fụlụ ụmụnne n'anya ezomọgọ nne nyelugo wanụ na South Africa ụma na abroad ezi nwa ụgbọ ọka bilinu na Chukwu fụrụ n'anya ezomọgọ gaba n'irunu ndị na-enyela aka erikanụ ndị kpọpụrụ obodo ibe erikanụ ọgaranya na-eli ekenu obi ọbụla asanwụlinu nna nyelugogidinu onye ọma Tochukwu na-emseki
Engineer Austin Tochukwu Godwin Ede Nnanyelugo 1 n'Ụmụọka na South Africa ka ị na-jebilinu. Divine Touch, the Anointed Apostle, the founder of The Best Foundation, Engineer The Best. Ị na-enyelu ụmụ ogbenye aka, ị na-azụ ndị mmadụ n'akwụkwọ, ị na-agbapụ ndị mmadụ obodo oyibo, yutu obodo na-ekwu okwu, ọgaranya zoro ezo. Onye ọma biko lụba ọlụ Chukwu zitere n'ụwa kelụọla ya n'ụwa, maka na nna ya nyere ya ugo. Ngị na-edozi akwụyinu nwanyị ọma, ozi ọma gaba n'iru. Ngị na-edozi akwụyi bụ Lọl Christiana Ozioma Godwin Ede. Agbala nwanyị ọma, nwanyị mmalụ mma mmalụ n'eze. Ọ dị ofu na mba nwanyị ọma, onye ọma Tochukwu ekene unu, ọ ya abalị unu. Osimu kenu ụmụ nwanne ya nụ n'izu ka mmanụ na-eji n'ife na-asị nwanne mmanụ asị na nwanne ozu na wozu arụ anyị ekenezi ya nụ Chief Honorable Tony Chukwueze Godwin Ede, Chairman Enugu State Union na Free State South Africa, Vice Chairman Nigeria Union Free State South Africa, Nwalukwuaku South Africa, onye ọma gaba n'iru na nwanne ya lotere ibu, onye ọma Chief Chukwuemeka Israel Godwin Ede, onye ọma bilinu, anyị ekenezianụ Chief Chukwuemeka Israel Godwin Ede, the Mekus, the Mekus Group of Companies, South Africa. Ekene lumunu ọgaranya Stanley Chukwuemelie Godwin Ede, onye ọma bilinu, the young billionaire. Ọgaranya Stanley Chukwuemelie Godwin Ede, the senator. Bosco Gabaniru, onye ọma keneli n'egoma, onye nwe inonwe ifenu. Prince, thank God, Somadi na Godwin Ede.
Bosco obele agụ n'isogidenu ka anyị dị eke na-esi ada anyị jem ọnụ Ada Godwin Ede oche eze nwanyị bilinu izu ka mma na nneji anyị ekenezianụ Mrs. Onya Oluchi Ruth Adaku oche eze nwanyị ọma ezigbo Ada Godwin Ede ijem ọnụ nwanyị ọma na ọ bụ ya inwe proprietress Christian Foundation School Enugu na ọ bụ ụmụ nwanne ejikọtara aka ọnụ wee mepere inye bụ ebe mmụta dị mmanụ maka na izu ka mma na nneji sponsored by Nnanyelugo Yvonne Americano Yvonne America ma ọ dị eme mkpọtụnụ izu ka mma na nneji na nnu Chukwunye ya onyinye wele enyelu ụmụnne ya akanụ wele enyelu obodo aka wele enyelu ụmụ ogbenye akanụ ụmụ ogbenye rikanụ anyị ekenezianụ Mrs. Peace Oziọma Chukwu nwanyị ọma na Obi Godwin Ede ka isi wepụtazianụ onye ojii ka onye ọcha mma Ebony Black Beauty nwanyị ọma unu jidekwa unu ji maka ife na-asịa na nwanna mmananụ ụbọchị nke nwanne n'ezi oyi ga na nwanne na nwanne ofu ọbala n'ofu elilinu Nnanyelugo ayo amala ndị a bụ ụmụnne fụrụ onwe fa n'anya were ofu obi wee na-eme ka ife maka anyụkọ ọma milion ọkwụọ n'ofufu na ife na-asịa na nwanna mmananụ onye ọma Tochukwu si unu jidekwa unu ji unu na-eme amaka onye a sịrị aka o ji ede eme ọfụma mana anyị siri unu jidekwa unu ji maka na izu ka mma na nne ejiri nke a bụ nke anyị onye ọma Tochukwu na-egbu okwu n'ezienụ nna m ụlụ ụmụọmanụ utu dike mụlodogwu onye ka na-ekenenu esekele nwoke fụrụ ụzọ Chukwu n'anyanụ o silu ụmụ ya niile nzọmụkwụ Chukwu nyaka ụmụ ya chekazinu onye ka na-ekwunu Chief Elder Nwankwo Chifu
esekele Godwin Ede Papa di papa nwoke fụrụ ụzọ Chukwu n'anya nụ na ụmụ ya ilotele inu na nzọmụkwụ izuru ụmụ ya n'anya gafaji agaziri ike adịla nke Chinechi ada agwa ifeọma imelu fanụ ka nje kene ezinne mụlụ ọma ezinne bilinu ezinne mụlụ ezi nwa ezinne zinụnwa ụzọ ka nwa anyị ekenebezia n'ezinne mụlụ ụmụ ọmanụ nne mụlụ ọra nne mụlụ zụa maka afụfụ nne na-atalụ nwa erikanụ Deaconess Mrs. Mary Kechinyere Godwin Ede ezinne nwanyị kpuchitere ụmụ ya na-ebelenụ ike ebele maka na o nwere onye ga-emele onye ka nne mụrụ ya n'afọ nụ ma nne mụrụ nwa ya eli aka nwa nụ maka ọsụlụ ndị ga-eli nne ọsụlụ nna nyelugo na ụmụ niile si nwere egwu akenebe unu nye aka vaji wee tụkọta aka wee gwusie n'izu ka mma na nne ji ọ bụla eziokwu ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mmụọ ozi na-agwa okwu egwu ka ụwa ji malụ mụnụ amaguze na nkanụ ka nsi wepụtazi anụ ogodo ka nsi pụtanụ na ụmụ atụ ovulaga izuka mana na-eji nenu Chukwu na-agụlụ mmadụ agụlụ tupu o wee nyebe onyinyenụ onyezie ya onyinyenụ biko weli agaba n'iru jidesie n'ikenu Ugochukwu nyelu m nne n'ụwa denye aka jiaganụ Ugochukwu nyelu Tochukwu ọmọgọ ọbani ọgaranya zolezo ọmọgọ ndị ọ na-enyela aka erika udogwu fụrụ ụmụnne n'anya eso ọmọgọ wele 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 Abasa